Ọhaneze ndị Igbo ndị ọma ndị m na-agara ozi taa anọ m na Nteje na Airport Road ebe m bịara ka nzi unu ihe pụrụ iche o ji wụrụ na Pine Leaf Estate wuo ọ pụrụ iche na ndị na-ahụ maka lands and properties n'ala Igbo. Pine Leaf Estate wuo ndị m hụrụ nwere ebumnuche imezi ala Igbo. Ka ihe m ji kwuo maka nke a maka Pine Leaf Estate wuo ndị a suspended their sales all the way na Lagos. They are mehepu their estates n'ala Igbo ka ụmụ Igbo ọbụla nweta ala n'ofu n'ofu. Ya ga eji bịa na Nteje taa na Airport Road ebe egburu ala na nso onye ọbụla nwere nke ya. Ụmụ Igbo ndị ọma ndị m na-agara ozi soro m na nke a kpọọ akara ekwentị a nke na-ahụ na skrin gị, kpọọ ka edosara gị ala. Ịchọọ ka m bịa ebe a gosipụta gị otu o si dịrị, dekwere m na akara ekwentị a udo chia n'ala Igbo ka ala Igbo mepee ya ka ji na-ekwu 555.